ji eme ọnụ. Ọmụnwa bụ nwata agụ nwa ọnwụ. Ụmụ nwanne anyị, ụmụ nwaanyị Igbo nọ na Germany, ụmụ nwaanyị kwa akwa akwụrụ, ụmụ nwaanyị dị ibe fa ka ọlọkọ dị na ụmụ nwaanyị, nke onye isi fa bụ Lady Chief Mrs. Ibekwe Nwaka Ego, nwenye m the sum of 3,750,000, si m walụ 3.5 million gụọ ngwa ọrụ, na m welụzie 250,000 mee gịnị? Lie michaa aka, maka a sị na ogbu ọja na-eficha ọnụ. Fa wee sị m gịnị? Ụmụ nwanne anyị mụsigoro ọrụ na-enwero ngwa ọrụ fa ji arụ ọrụ in seven states of Igbo land: Enugu State, Anambra State, Imo State, Ebonyi State, Rivers State, Delta State and Abia State. So ọ bụ na iso n'obodo anụnwa ma lụkwa na ịlụrụ oge ị ga-eji nwa anwụlị, kedu ihe nchọ ka ị mere m? Just merụ m video. N'ime video ahụ, ịkọwa onye ibu, kọwa aka ọrụ ị nwere, gwa m ife ime na iji chọọ ka m bunye gị ihe anụnwa. Ị na-eme bread? Ị na-eme chinchin? Ị na-eme cake? Ị bụ makeup artist? Ị nwere salon ebe a na-eke ụmụ nwaanyị isi? Ị na-akwa akwa? Ị na-akwa akpa ụkwụ? Ị na-akwa akpa? Ihe ọbụla akwara akwa, anyị nwere industrial machine, nwee the manual machine. Ụmụ nwanne anyị ndị Igbo apụruo ụlọ, amala onye kpalụ ya. Ụmụ nwaanyị Igbo nọ na Germany si na anyị mee gịnị? Nwa anwụlị. Ekene kene unu ebe ọ bụla usi weta ego a wee duo ụmụ nwanne ụmụ unu mekọsị ihe a bụ ndị nna anyị o wee sị ụmụ unu na ha buru ihe a jee kwado aka ọrụ fa. Chineke nna ga-agọzi unu ma chekwa unu ma nyekwa unu ego a in a million folds. Daalụ nụ rie nne. Daalụ presido, daalụ the executives, daalụ the members of ụmụ nwaanyị ndị Igbo nọ na Germany. So ọ bụ na ịdịgo qualified, ihe niile a m kwu, just ihe m chọdebere bụ ka m fụ 15 videos of aka ọrụ a na page go elu ofukwana. So anyị nwa ga-eme ịdị qualified. 15 videos of aka ọrụ gị, isi ya tag ya mụ, si ndị mmadụ tag ya mụ ma bịa kilie. Ọ bụ na ịdị qualified, m na-eme video ọzọ ma gwa unu ndị winiri ihe a.